mapụtara mapụta ọfụma. Hey, anụ m na ndị nke ha mapụtara ma ọ na-agụ ha nke ala I ala. want to ask them there like this. Ọyọpụta. Onwe ndị ha na-ayọpụta ka ha kwụ ọyọrị ma. Hey! If water. So for me, if I serve anybody anything, whether morning or afternoon or night, I'm gonna say I'm married. Okay, whether more night more morning. More morning, more afternoon. Before I serve one madi here. Before you serve, you can see me. Yes. Hey, just sat here, me sat here. Okay, now we got Santa Claus. We got Santa. Mba ya nwa wike ya sana ka mo asa. The money, I say the money earn is fast. Because I know na comment section, in our side money earn, You need three sides of money now. More opposite gender. Waga ima no kwa ndo na adịkwa ọsịsọ. So except na all this ọsịsọ nkụ na. But once m sị gị ka m gaa nyụọ mamịrị, mma sanati ya before mpụta. Oh. Okay, Most of the times like that, the blood is always showed. Ụmụ say, okay, onye ka si na ya da-asa nke ụtụtụ. Because nke ụtụtụ a bụ ịmago ọ na-adị ka dị mma iji anya ụla wee mee ịma ọ na-ejicha anya ụla ihe niile a na-abecha gwọkọkọ oge ga-esi na-emecha gwọkọkọ and all the thing ga-ewepụsị gị ụlọ ọ ga-emegide gwọkọgwọkọ ahụ nti ọsara nke bụ ọkụ. Ndị mmadụ na-ajụ ka ihe a na-asa ihe nwa. Ndị mmadụ na-ajụ na kọmentị. Tozo onye sị gị na ọma ihe a na-asa ebe a ka m dupu ọkwa ndị a n'ebe a hapụ ndị amaghị echi ga-abụ. Onye si before you wake up boy abaghị inside. Waga o nwere ajụjụ ụnụ na-ajụ before mgbagote. Ọ kere nke nọ. Ọ dị ka na-asị onye ji ego na onye na-arawa. Onye na-enye gị mago 1 million every month. Mana ọ na-ala gị ọ ga-ala gị once in 2 months 3 months. Mago ọ lachara gị fon ọ ga-akwa ebe ọ na-aga mana ọ na-enye gị ego. Ọ dị gị oke? Ịdị oke? For me, ọ dịkwa m oke. O nwere ndị na-asị can you leave that breast alone? Don't mind it. Don't mind. Yeah, I know you are a stubborn child. I know. So, expensive. Is you know, senior go. You gonna decide, you will cheat. I want to say you will cheat. Who get cheat? You get cheat. Imejizi ihe ndị ọzọ ngwa ọrụ ndị nke ọzọ na-echitizi na. Exactly what I'm saying. No vibrator. Okay, no vibrator. Mana aka m dị na. Abeg say. Pressure pump. Hey. Aka m dị. Ihe eja enyocha mamịrị na toilet were ya da pipe ahụ nke pump eja cycle. Were ya ma nyekwa ụmụ nwa nọ na comment section ka nnụ karịa ihe unu na-egwu ha. So unu kama ama nọ there kama egolu toy ba chịrị toy dịrịba there. Abi go ma nke a na-egwunye na wall. Iwere ike just were ọ just kwụọ 2 million kpọọ ndị ihe na abịa decorate erighị bedroom gị gwichara gị amụ na wall. Hey, ihe karịkwara ya bụ na ọ bụrụ ego bụ the issue. Nneke nke ị na-eme ka mmadụ ị na-emezi anyị ndị ịmakọ ndị oke mmiri ebe ị gara eme ọ dịghị ka ha nọgide elu ihe niile na-eche ịmadị ebe ọ na this view dị very familiar. Ihe niile a na-eche ekiri anyị n'isi.
ọ na-akpọgofe ebe ị na-akpọfe nna ha na mmụọ gwa gị eziokwu ya ka ha na-achịkwa akwa onye ọbụla tiri mkpu ka ewepụ fọkọ nkịta ifo ha abawa mba ka ha taa gị ahụ. Hey, mgbe ọ dịkwa na-egwu That's the whole idea. that's Ministry it right? must move to the permanent side. That's it right there. That's it right there. Gbuo onye ọfụma gbuo m anya Everything mba online. don't say ebe bụrụ nke a mụ na around ihe na-enweta today bụ a decent fuckery, you know. A very, very decent thing. Yeah, a decent fuckery. Biko were unu nwayọọ onye gasị eme ka bring soap ntinye na the view dị ịkpọ gị na afọ na hey ọ gịnị na-afịa ihe a fọgọrị agwa gị na mmadụ ga-eji spam gbakpọọ gị anya gbaba gị n'ime anya na-ekwe hala ka ọ na-ayọ tow hey expensive waga enne otu isi na ọ na-adị ka ọ na this week I'm not sure this week this week was it? Oh, this week. What this week. you say them on ya? Oh, you didn't know the gap. Oh, probably na munjera salo kwao. Who enjoy June? That's him off comment section. Okay. I'm gonna come off. Come for career. They want to take a proper view. Onye na-asị of conversation ihe ọchị ime na o jiri tin ụtọ ihe ọ na-achị ime na just ọ pụtawago just ọgba ya n'elu n'ọnụ gị ọgba gị ya na the phone o ji fọkọrị nsị gị na ihe a dị similar view ha na-afụ ma a na-ewere iwe I didn't make use of this video for a start. It's boring. Okay, above for your fine, well, for no keep your view, no keep in Africa. You know, see, everybody in a shake. Hey, comments, kaya na ako comment. Oye, nyo wale, yan na too, because man, I mustn't tell you everything online, you know. Tell it. NG explore. Focally, I'm a man, expensive. Kedu trust, you know, another devil come to Kereba na-egwu ya, egwuo ya left, right, up, nwekwa down. Or chamfa. Chamfa. Okay, chamfa. Yeah, left. Yeah, corner. Ebe a ka na-egwu ya ọ dị mma. Okay. Expensive or same thing for you. Like egwu ya na osijebe enu, osijebe akụkụ. Straight. Exactly. But most of the times, whenever we use this stuff, to lift it, because I show for nothing. Okay. Bring to enu. Yeah. Ebe ahụ ntụọkụ metụ n'elu ka ọ n'ime ana kedu ebe ọ dị osijebe n'akụ kedu ebe a ga-achị gbadawa straight. Yeah, we are solving. All the very huge. Yeah, the very huge. All the N'ime yes, all the N'ime so ebe. yes.
Umuwanye self on their own. They feel obuna ha. Oh yeah. Don't tell us everything online. So, on a more serious note, Nyaife not confused with sometimes. Your time meaning expensive because I want to see chamfer, one chamfer. Because I've done you two. I want to go a new aside that. But here one a feel na kwa just na ya be ya nwade di n'enu su guo ye n'enu guo ye n'enu ona adaba ma na guo ye n'enu ma emekati ya kọna na straight na ihe niile igwukwa anya n'enu guo ye n'enu okay kpụọ ya akpụọ okay nke na adị mma kpụọ ya akpụọ just kpụchara ya itinyekwu iwere nwaanyị ịkpụkwa anyị itinyekwu ya iwerekwa nwaanyị ịkpụkwa anyị okwe kpụọ onye igwe oh okay so na aka m ji ticha ya n'ime a wee wegharịa anya wegharịa ka ị na-etinyekwa ka ị na-emekwa ihe ndị ahụ okay so because ya mma ọ ka ha mma because more na feel na ọ ya ka mma maka abụ ọdọ gị like this ịma ọ bụrụ na ịda asa ọ bụrụ na ị bụrụ onye jikwa aka eme ị marakwa ka esi eji amụ eme ka nke nwaanyị wee mee onye ka m na-ekwu n'ihe a ị ga-abụ ịra right la left lakwa straight ịmakwa kpụọ onye akpụọ ka dịtin wee na-abakwa dị gị ela okay kpụọ onye akpụọ kere ebe a ga-akpụ ihe enu ka a ga-akpụ enu ọ na-adị mma enu oke ọ bụkwa na ị ga-ewefute nkwụ ya werekwa aka gị ịmagona were aka gị shie ya tinyekwa ya n'ime ọzọ oke iwepụta chie ya etijeje achiekwa ọ na-arịkwa mma oke kụkwakwa aka egen ibekwa ị na-ara m na-anụnwa ma imebe ya n'elu ibidobe ya oke ma emetụbe ya n'elu ya bidobe ya so ị gara enu ahụ na-atọ ụtọ so mmadụ ga-anọkọta ịra imere imerakwa elu oke enu ị na-ekwu okritoko ị na-ekwu ka roof inside roof kri oke nwoke wepụta time laa krito gị ga-eme njem ị ga-nwere ike ịnụ abụ n'echi ya ị na-eti after all eziokwu lado krito gị na-echi soso krito ka nna agwa gị ị mara mere na-eche na-eburu amụ just were akụkụ amụ were shaft amụ debe gị n'elu okrito wee na-ekwu ya kwọgị anọkọta ọ dịka mmiri ọkọchara taa asị ịkwụ ya n'ime bịachata mmiri wee tụkwasịkwa ya de ekwu ịcha kwachakwa saịdị ahụ to ọ na-wọk mgbe ahụ ị ga-agazi n'elu ahụ ọnwụ dịka mmiri mma agbazelu gị shie ya ịkpa intego m that moment the only thing you're gonna hear from the instrument is lado krito just concentrate on krito na-arịa kama ọ ga-akọ eweta bịachatakwa mmiri n'ime kposakwa ya so ọ na-adịba mma ọ na-atọ ezigbo ụtọ gbaga ebe ahụ ka ụtọ dị ọbụkwa na iji na-ara nwaanyị n'oyere n'ebe ụtọ ya kwụsị ya bụkwa enu ebe ahụ ka riga anyị dị ya bụ a na-alụ okritala ndị oge mmiri ebe a just say it to yourself today a na-alụ okritala
No eat today, no ye. Nana look the ọ bụrụ na ị mara ara ya iwepụta amụ gị ijide ya aka were aka chie ya West Cross wanya. Use the cap and rub it. Okay, also okay, na-ekwu vaga. Aga ime m ụdị ahụ ka m ga-esi na-anyụ dị sị mma na-eticha mkpụsị n'ebe ga-anụta olu nekwa na ife anyị just concentrate ebuti ya na-apịa anyọkọ maọbụ nwa gị na-apịa ya apịa sef echi na-apịa apịa oke na-apịa apịa ndị n'ebe ga na-anụdị olu mfe nekwa na ife anyị ọ na-anọghị ya n'elu ya mgbe ọ dịkwa mma detin dị na ya bụ na afọ m na enwere ụmụ nwaanyị na-ama mmenwu wute atọ oklito ga-adị nata involve ihe a na-eme agwa na-abanye imekwa amụ ma imewe ebe ahụ nwebekwa ihe ime okay so etinye ị na-adị aka na ya tinyekwa ebe mụ na gị nọ ka ihe m na-etinyekwa n'aka m nrọ gị nwe ọrụ nke gị ọsọ ọgwụ ụsọ rụkwa mụ nwe ọrụ nke m ka ọ tọkwa mụnwa onye asịsị biko continue the gist about coming taa kwanụ Sunday agwụkwa m unu na anyị nwere onye enyere nyanye this December anyị ga-ejefu ndị mmadụ na Imo steeti anyway nne the thing nọ na ya bụ na enotice m n'Oklito dị special and onwe ndị nke ha na-eto karịa nke ibe ha onwe ndị nke ha na-eto aja ogo long ones man I have a friend like that. Okay, you have a friend. Yeah. Very long. Yeah. Nke ahụ na-eku ume waga ife ya ọkụrụ ma ọgụ bafe ebe a ọ na-adọcha ka amụ I tell you. Enwere one of my friend mma mgbe ọbụla efuru aka dị ya n'ike ike na-akị ọkọ mgbe ọbụla aka dị ya n'ike adị nke ya mapụtara ọfụma anụ m na ndị nke ha mapụtara ma na ọ na-agụ ha nke ala ọyọpụta onwe ndị ha na-ayọpụta ka akwa ọyọrị ma ọ sị gịnị bịa chọrọkwa ka mma ma ọnụ ala ka m na-afụ ha eziokwu ka a na-ekwu ya because most of the time ịma na nwoke na nwaanyị na-emekọ ya ọ na-adị mma na-ajụ asị Oklito nwe ndị nke ha na-eto aja ogo and mgbe ahụ otu oge ahụ ijezie ịṅụ ya aṅụ ọgwụgwọ ka a na-agwụ ya bụka josi ịkpụrụ ya n'ọnụ ada aracha ọgwụgwọ very long like this ipu ya akwa ọ ndị ọcha na-enwebe nke a ayọpụta two of my friends nwere ọyọrịma they play and very slim girls yes exactly slim girls na-enwebe ya kacha m ha na-enwe ya wewe maka ụmụ nwoke na-alaiki ikwe ya esi na enwe biko nwoke na ebe a na-alaikiri nnukwu Oklito nnukwu Oklito a ka ọ ga-abịa efu dịka nnukwu eji. The disadvantage of those ones bụ na no matter what they are developing with ndị nnukwu Oklito
Eziokwu. Eziokwu. Nsị gị na enyi m nwaanyị anyị dị na ranụ na aka na-adị ya n'ike. So ndị nnukwu okirita ọ dị ejuve eju. Mgbe ọbụla okirita na two of your friends, how you take see am? Ọnọdụ ụmụ nwaanyị nọ n'ebe ụmụ nwaanyị nọ ha yiri akwa. Onye ka si those long okirita pant. O nwere ndị na-enwe long one. God, eziokwu long one. Ọkwa ifugo oge si kekpuru like this. And I go me here before. Hana, Is it good? One of my girlfriends on the very scary. What is scary? Scary, yes. I even feel my opposite gender na in the girl he said. Nke alu kamu. Onye Igbo onye ba ebe ha. Yes, na nwa Enugu. Amakwa m na ndị be anyị na-enweta nnukwu okirito like this. Are you serious? Yes, onye asị those ones can wait forever. And ha na-agba mmiri na ha na-agba ezigbo mmiri. Because that okirito ga na-eme ha yọbiri mgbe ọbụla. Afọ dị eju. Eziokwu, girls are mature and always are naked around each other. One of my friends, Waga, since the way married this girl till today, I feel be me care. There's more to it then, or maybe it's a nature. Oneji saru, okpo ma panty eje. When they do had like that. Oh, can we couple cases where you know, mama or the comfortable to marry for you. You go. So here are the so I'm not come no. Ọ ga-alaiki ya mana onye ọzọ yipụ akwa ọ ga-enegide gị ụfọdụ ka ọ danyakwuo ngo. Mba ọ na-ego otu anyị si adị anyị nke na-atọ mba ụmụ nwoke ada akụkọ ụda aka gị na onye na-agba ọtọ gị kụwa gị anya straight. You know, we can't that nonsense. Don't you ever try it. How you gonna even feel safe? Don't try that nonsense. It won't work. I don't know. Upon darkness. Hey, for ọkwa kịta ka m fụrụ ọfụma na alaga bụ second France. One thing with the alabana before ịkwụgharịcha because ebe niile ga-enwetacha service a ga-ebido from enu ebe a kwụgharịba more darkness ka m kpọrọ biko hold up hello na mana ebe ahụ ọ nọ mekwa na afụ fọkọrị ọfụma kedu ebe ya fọkọrị ebe ka aka gị I can't get up a shame. Ndị a werekwana nwa ya fọkọrọ ya gbuo unu n'abalị ya. Nwa mba ga-ejikọ ebe shaka. Ihe dịkwa n'ụtọ gbuo unu. Fọkọrọ kwa eziokwu onwe na-ese ndị ga-amụ na di ya. Na-ese ndị ga-amụ. Onye mere accept. Onye na-azụ DM. Waga enwere m over 10,000 DM where I never open. Hey! Mba kwa gụ kpatara nkọ arụ ha ga na-abịa. They will come. You're expensive na-enye anyị 36. Ewu mana afọ m ihe na-emeba Chineke God. Wait, hold on, let me off my comment section. Expensive when they are Wait, let me hold on, let me relax. Take a chill tea. No,
This is it. We know Kuku Genya, so we know the bother. In this position, Nash doesn't matter. Rebel or not. Hey, just beruka ugwebe nenu yano. Hey, nke a bụ nke tọgọdị nke marga junior brand. Hey, nwayọnụ. Oh, Fokoria. Na expensive. Onye unu gburu n'abalị a ga-enye ya tomorrow morning. Hey! Mbiri jodo ogenebe ya. Ga-adị ogologo ndụ. Nekwa ihe pipi ndị mmadụ na-ada pata. Biko ndị ife ma na-arịrị anya ọ bụrụ gịnị ụwa nke ofu mbịa ụwa nke ọkwa just once ka anyị bịara once anyị anakwa ị na-anakwa anyị fere ebe a fine gears nne That's not a joke. On, baby girl, you get asked, so what's up? Expensive, you know. Expensive, them. Almost expensive. The girl up to the area, I never tell her. When am I gonna? But the girl, my early idea, wiki idea, we ain't need the man area, bronche. Everything is okay. Mazi them mad. Friday, I like to factor, you know. Yeah, we know. Go at Melunja da you go. The only thing in Abuna more iche. I brought to say Japuanya, you know. Nnukwu okrita amara ka esi eso enwere ka esi eso ndị nwekwara nke obere okrito amarakwa ka esi esi obere ịlaba anya bụ okrita alaba which as you can see na ọ na-work expensive ya ala anya bụ okrito wepụta time concentrate just na-echi ya there nwayọ ọ dịba too hot ije bịachata mmiri n'ime because official we made after me here there. Hold on, we feel it well. I want to give them 20k each because expensive now for to buy data. Because official we made on my mark if I'm we are there. Oh yes. So okay. MHA DM one Zin her card. Hello again. What I will? Focally. Yo, Papa. Kereba carried. Never Oh, someone again. She's back. How Pusigo? No, she's back. Okay, she's back. So expensive. Obuna emeto aka no krito. Emanyu, that's what it means. Focally on the same thing with you. Except me, Mazena Razi. Obuna emeho de. Okay, obuna ikwu okwu na microphone. Nka special for me. Yeah, special for you. What a special skill they are. They're very, very important and creative.
A very lucrative skill. I one. Yeah, skill in dog. Bronca. Like I find it very, very boring. Like, the whole thing is very boring without... Onye ka na-ekwu. Wagi ịmazi ka esi eji ọnụ nọdụ ebe ahụ. Ịma ọ bụ ụmụ nwoke niile maka esi aracha. Enwe ndị ga-abụ ha bịa na-aracha ka ha marọ na-aracha ha marọ the main point ekwesịrị ka ire na-aga ka ọnụ na-aga. Nrụ ọrụ na-arụ. It's not my thing, but I can't go getting degree. I tell you. Of course, na nwaanyị ga-aka mara ebe ọ ga-ejebe. Onwe ụmụ nwoke na-amarọ ha just tinye ọnụ ha just mee ha mama the main I swallow speed racing. Actually, hot from out. The thing bụ na ama fọkọrị bụ ọ bụ na ibu ma na-ada like itinye too much action mewe ụmụ ihe lachara ikpu ma all those things. Fọkọrị ga-adịghị mma, you know. Fọkọrị dara gị aka, ọ ga-aṅụ gị ma amụ raa gị ma ịdị oke. Ndị ọga like kind of like because ndị ọga ga na-eme enjoy. Sound check. Very important, one of the highest creative skill. 1 2 1 2 testing. Mmadụ na-enukwanụ na-eme ya. Onye nke a sị gị na ọ na-eme ya willingly. The thing bụ na ọ na-eme ya willingly, na ọ na-atọ ọnụ ya on. Ịma ihe omini bụ na gịnị ya nọrọ na ọ ga-amịgide gị amụrụ nwere ike too ka pole eletrik like this. Yeah. Hapụkwa every mmụọ dị iche iche ọnya bụ the thing, you know. Oh yeah, mmụọ dị iche iche expensive otu ọ nọ na ihe onye dị Igbo onye ga-abụrụ adọba ikpu eji nwayọ na-alachata ya nwayọ. Ị na-ala ka eji nwayọ ka arọsh na-emefa. Mba, were nwayọ. Okay. Nwayọ. O nwere nke fọkọrị added to my repertoire yesterday. Nke ọ ga-abịa megide ewere lips chụchụọ gị ya. Debe igburigbu ọnụ chụchụọ. Fọkọrị ezi nyigo. Yeah? So, I just ji nwanyị na-alachata the thing. Expensive. O nwere ihe nche ma o nwere the particular one bụ the oklito. Kwa nwere the particular one bụ the oklito. Ọ bụrụ just ihe niile a nọ nwere nke nọ n'ime that place. Nacha red. Nacha dịka bọtịn. Ọgwa? Wago ya bụ the point. The point. Let's know why you asking 364. Yeah? So that particular one no there. Nke a bụ the main one. That bụ the point. Okay. So expensive or nlacha ka ọmịmị keriki inekwu. Waga ịlacha anya emi anya nụ. Okay. Okay, ịlacha anya emekwu ya. Okay. And ihe abụọ kwa ịbịa kotosia ya asọ, abụọ kwa ịjọs were asọ buchisie dị. Mba. Waga ime ife onye ma ọrụ maka esi aracha ọ ma na ọ ndị a na-ekotosi asọ mmiri ebe niile bụ ndị anụnwa bụ na ha amara eme. Oh, okay, ịlacha ya emia ya. Oh. Okay. Waga o nwere life m nọ na-ege, o nwere nwoke si na ọ ga-anọ n'elu nwaanyị for 2 hours. 2 hours na-eme gị like na trust for 2 hours. Na ọ ga-last for 2 hours. Ọ dịka anọ m na that life, right? I think so. Yeah, I was there.
2 hours. Two hours. Now the thing no ni happen. Upon him and we got on a special day. You will kill 1 to 2 hours. As long as not drop possible. You tell you. I may go more than 2 hours. I don't know what can be called. Oh, depend the ignition I do. We got dog, got journey. It's possible. Oh, and then that's not possible. You tell me. Oh, it's possible. Like, like, not be say, because they go. But I can check it. Hey, it's Kamozupu, Meg. Can I go to Nanya, Ila of style. At least 10 minutes. It go okay. Ipuaria Mozupu, Meg. Amen. I know Mozupu, so it's possible. Yeah, my friend and I see it's possible. Yes. Waganda it's possible. More than 3 hours. Ebunye ha otu tọrọ ụtọ kịta ị ga-afụ ha anyụ ọrụ onwe fa. Oh, sing no depend because you start ya the engine. Kedu ihe na afụ n'ebe ụlọ? Focus. I just got tired of sitting down. We are not complaining. We did not complain. To stretch up my back a little. My back hurts, man. You know. Fuck all you should leave us there in chant. You say we raise by changing each other. Fuck all. Marga web to be rabu. Lapuga. Onwe mari web to be lapuga. Wagwange. If one is here to fear, it buff was so. Oh my God, don't touch me. Don't touch me, so. Lapuga. I swear, someone said if the pussy is sweet and wet, man, that is 2 hours. I'm sorry. It will come. Nanya, ought be too sweet and wet. Oh, lakuya. He wept here. Oblu. Clito for some time. Chamiri Biatanata. Chamiri Biatanata because he were out of Miria. Waga, almost was a mother. Waga, almost was a mother. Ramiora, Racha, Bupu bed in Ilo. Ndi Marana, Julia, Bicky, Robert, and one I had. Barama in a bed. Wagio, Yara, Madame. Burubedi bupugani ro maka ebe niile so kuchago. Hey. Kedu okay charo. Nwoke na ala gị na enyuo nke izi. Okotu nkwa na ala gị. Enyuo nke bụ. Wagi mu ụmụ nwoke daa o. Hafụ mgbe ọkpa gị ga na-ama jigijigi. Mgbe ahụ ka eji wee na-emesizi gị ike. Oh pressure no ka ihe oge etibinya tibiye. Because abọzi ihe usiri anyị mgbe ahụ ada ngwa onye pressure onye kọfọ. I dey tell you, always oge ị ga-anụzi. Conversation. Fọkọ na-agwa gị eziokwu tọkwọ. Ụtọ na-atọ ụtọ mgbe nụkọta that sound. Sometimes ndị oke kpega na-agwa wepụ kene pressure na-etinye na in pushing it ka ịfụ na the sound ka ga na-aga. Hey! Ndị a merụ ọmarị na taa bụ Sunday. Isi m peziri mpe. Arabazi n'ime okpu. Oh! Maazị Chukwuju. Hey! Sunday ụnọ dịkwa mma fọkọrị. Is it expensive? Waga. Fine. Oh, okay. I'm buying on the comment section. I'm to comment section. I beg you comment. Comment is actually giving me the money. It's sweet.
ma ha na-aba ha chi etu m okwute n'isi ha ma onwe onye nke mara okwute nze enyi m gbanyụ comment section hai nne ma imotu agha ihe ala si eme bem onwe ụdị game a na-ede emebe just sequel ile de just the nipple na-akụzi na the ile bem amara chakwa ya racha just ọ na-akụ na the ile n'ọnụ na ya so n'ọnụ target anya n'ọnụ na ya na-akụ bem hey ife dị mma ite ọnụ fọkọrọ ya ọ just jide ọnụ ya kwụdị na n'ọnụ kwụdị ya de ndị a na-eti oh my god okay, sorry. I'm not enemy of progress. Let me off it. I'm sorry. Onye a na-ekwu ya ji otu ọ na-ete igwe. Oh God. You are enemy of progress. Ọ mụ ga-egboju gị n'abalị a kwa ka ịdị oke. Ọwụghọm. Onye na-alapụta ha ama mfe. Nekwanụ view. Hey. Nke a Christmas and New Year ka a na-agbara ndị okenye. And with my soap. Because ọ bụ na you get by when you are again. Ọ bụ na you get by when you are again. Come be jene. Okay, na be friend ka bu ko.